Onye bụbu Kọmishọna Anambra Steeti na-ahụ maka gburugburu Maazị Obi Nwankwo na-ekwu na ọ bụ nlọ ya nakwa ebumnobi ya inye ndị Ọka North na South ezi nnọchiteanya akụghị mmiri nke ga-akwalite mmepe ma bụrụ ihe funarịrị ha ọtụtụ afọ ndị gara aga. Maazị Nwankwo so na ndị a maara ama na-azọ ọkwa ịnọchite anya Ọka North ya na South n'ụlọ nnọchiteanya etiti na nhọpụta izugbe a ga-eme n'afọ 2023. O kwupụtara nke a n'ọgbakọ ya na ndị isi nke otu APGA n'ime Anambra Steeti nwere n'Ọka. Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ. Ọtụtụ ndị mmadụ soro Maazị Nwankwo wee gaa ya bụ njem, ndị gụnyere ndị obodo ya, ndị nkwado ya na ndị enyi ya gasị. Maazị Nwankwo bụ onye jibu ọkwa dịka kọmishọna na-ahụ maka nka na ụzụ, ọkụ latrik na ọtụtụ ihe ndị eji enyere ndụ aka nọbụrụ na mbụ dịka onye kọmishọna na-ahụ maka ihe ndị ahụ ma hụ na ụlọ ọrụ ya n'oge ahụ so na ndị sonyere ịhụ na igwe eji ezikọrịta ozi bụ ọkpọkọpị na ya bụ ụlọ ọrụ gakwa n'iru ịhụ na ihe gbasara ọkụ latrik n'obodo Anambra bụ nke kwụchim, ndị gụnyere Agụọka Sub Injection Station ya na iwebata ọkụ n'Orumba North na South mana obodo Aguleri na ọtụtụ ebe ndị ọzọ gasị, ya nakwazi ịgba mbọ hụ na ọkụ street light nke ọchịchị nọbụ na Anambra Steeti tinyere n'obodo dịgasị iche iche gara n'ihu, ya nakwa ịrụgasị ọtụtụ ihe na ebe enwere rehabilitation home na Nteje. Ya bụ onye jibu ọkwa kọmishọna ka ọ na-arịọzi ndị ọgbọ nta vootu Ọka North na South ka ha jikọọ aka ọnụ ma kwụrụ ya n'azụ, kwere nkwa na ya ga-akwụdosi ike ma nyekwa aka ịhụ na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị na-aga n'ihu ma mgbe a na-eme nhọpụta ma emechaa ya bụ nhọpụta, ma kwuokwa mkpa ọ dị na onye ọbụla wepụrụ ihe gbasara ebumnuche onye na ihe onye ga-erite dịka n'isi onwe ya ma tinye n'ọrụ ihe ọbụla ga-eme ka ahụ na ebumnobi igwe mmadụ na ọchịchị uche ha bụ ihe mejupụtara ọkachasị n'ihe gbasoro ọgbọ nta vootu ha ahụ. N'okwu nke ya ka onye ji ọkwa dịka APGA chairman n'Ọka South bụ Oriakụ Chikọdị na Onyelu kọwara na Maazị Nwankwo bụ nnọọ onye na-akwụ n'ihe dị mma ma kọwapụtakwa na ọrụ niile ọ rụrụ dịka kọmishọna n'oge gara aga bụ ihe ndị na-agbara ya akaebe, ka ọ na-anabatazi Maazị Nwankwo na ndị soro ya wee gaa ya bụ njem. Ka onye ji ọkwa dịka onye isi oche ndị APGA na Anambra Steeti bụ Sanobat Obi kọwara na ya bụ onye kọmishọna n'oge gara aga bụ onye lụrụ nnukwu ọrụ nke na-ekwupụtere ya ọnụ ya ugbu a, ma kọwakwazi na otu ndọrọndọrọ ọchịchị APGA nwere aṅụrị pụrụ iche n'ọrụ ahụ niile ọ rụrụ. Kwezie ndị Ọka North na South nkwa na otu ndọrọndọrọ ọchịchị APGA ga na-ewepụta ọkpụrụkpụ mmadụ na ndị nwere ebumnobi ndị mmadụ dịka ndị nnọchiteanya ha oge ọbụla enwere ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, n'ihi na ha nwere ndị ọ na-enu ọkụ n'obi ịrụrụ ndị mmadụ ọrụ.